Chioma in the building, aka Igbo, aka HBBT, Beauty Brains and Talent. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ilu dị iche iche. Who knows how the water got into the seeds of the pumpkin? That is to illustrate nature! Nature! The Thank you for this beautiful episode of the Igbo Proverbs Friday with Chioma. Stay tuned next Friday. Biko, nyerumaka, Susa, Ozia.